Onya na-eme onye amara ba mma gọchaa ọjị ọ sị in Jesus name. N'aha Jesus. Amen. Thank you very much. Nya wụ iwe ekwesịrị ekwesị for onye wụ onye Igbo mara iwe ọ na-eme. Onwe na-ada agbamgharị wee mechie wee mụta mana mma na nya bụ iwe ka na-agba some people gharị. Nya bụ iwe wụ na ọ na-eme mgbe gboo even mgbe anyị na-etonite nwoke gọchaa ọjị kpechaa ekpere n'ọjị wụọ ọjị ghaa ọjị asị anya were aka ọjị ọnya were ọjị ovunite ewere ọjị ọ na-enene ya nke ọ ya ewe. So some people na-efili nọọ inene the ten ka ọ malụ nke kacha ibu ọ bụrụ eziokwu. Sometimes ije occasion ruo ebe a na-eme ibe awacha ọjị vi n'okenye ọjị ọ na-ene n'anya n'ọjị ka ọ malụ nke ọ ya ewe. Ihe ọ na-achọ iwe aka ọjị ka ọ were ọjị oke ọjị maka ọjị na-enwe oke nwee nwunye. So taa ka m sị ka m bịa kọwaa the difference dị n'ọjị oke na ọjị nwunye. First of all abịa n'ịwa ọjị o nwere mistake ndị Igbo be anyị na-eme. Onye chiri echichi ma ọ bụ onye nze onye chiri echichi n'ala Igbo chọọ ịga ọjị okpufu okpu nya bụ ibe awụrụ omenala ndị Igbo nọọ ibe ndị oyibo na-akpọ acculturation, nya iweta Christianity weta ọdịnala anyị wee gwekọọ onye ọnụ. Ọnya na-eme onye amara ba mma gọchaa ọjị ọ sị in Jesus name. N'aha Jesus. Amen. Thank you very much. Nya bụ iwe ekwesịrị ekwesị for onye wụ onye Igbo mara iwe ọ na-eme. Nwoke Igbo ọwụna tozuru etozu kwesịrị inwe ewere ọjị ọ ya wụọ foto ụtụtụ bie ọ kpee ekpere gọọ ọjị. Abịa na nya wụ ewere ọjị a na-enwe ihe ndị Igbo na-akpọ ọjị itself nwee nzu maka ifụta ụtụtụ etụọ nzu na-esimplify ibe dị ọcha. Nwee ose ọjị some na-akpụ ya ose ọra some na-akpụ ya ose. Nwee edo ihe niile wụ natural something Chukwu nye anyị ji wa na-ekpere ya ekpere maka ndị Igbo anaghị asata wa na-ekpe. Ndị Igbo na-eji iwe fụta n'ụwa natural something ekpe ekpere. Agọcha ọjị mma akọwazi ka o si wee gbaa oke gbaa nwunye. Then nke na-esote ya wụrụ na unu ma na ọjị gbaa iche iche nwecha aba a na-akpụ ya. Ifụta ọnwa ọjọọ ya wee fụta ele ewu na ọgbọwara agbọwa a na-akpụ ya ọjị ogbi. Ọ na-adị sekụlụ otu ọ nara enwe nkeji a na-akpụ ya ọjị ogbi. Ọjị gbaa ịbụọ ya wụ ọjị ogbi ahụ a na-akwa atị ya a na-etubu etubu. Ọjị gbaa ịbụọ a na-akpụ ya ọjị kụrụ aka anara atị a na-etubukwu ya etubu. Then ọjị gbaa ịtọ a na-akpụ ya ọjị ikenga. Ọ na-egosikwa osi ite nya ekwu na-atọ eji esi ibe. Then nke gbaa ịnọ na-egosipụta abịa na-anọ dị n'ala Igbo eke oyi afọ nkwọ a na-atakwu ya ọ dị mma ezigbo ọjị. Then nke gbaa ise amaka ọjọọ na gbaa ise wee ọjọọ ụbara mmadụ a na-agụ ya ba mma. Ọ gbawazie isii gbaba asaa ọnya nwere anya emeweli ya emme. So ọnya wee na-aga ọjị gọchaa anya wee kewa anya ọ gbaa isii gbaa asaa yara ata ya ozugbo. Ezigbo onye Igbo ka ụlọ ọnụ ya egbufie mmee maka na nnukwu ọjị ka ọwụ. So mma agazi straight ịkọwa otu o si gbasaa. Ọ gbara ịnọ na ọ na-egosi abịa na anọ dị n'ala Igbo. Then another thing ndị mmadụ na-eme wa awacha ọjị aghọ ọjị straight another aghọ ọjị ihe ewefe ile ọjị ya nke ebe a wee ile ọjị nke ebe a dị ya ọnya wee ile ọjị ya aka ọtụchi ya nye ndị mbụ na ndị egede na ndị anachebele ibe nke ebe a wee ile ọjị ngosi unu ihe ewesisi ya. Enwe ndị na-eji mma nwe ndị na-eji aka ihe ewesisi ya befe ewu ọjị iwesisi anya befe ewu ọjị ịghasi enye na mbara wee sị ndị mbụ rata ile ọjị ka anyị taa ibe ọjị nye ata niile mmadụ
onwesikwa onye mete ibe a eji wee terie batara ka iwefucha ya wee ile ọjị ịgha n'ọjị ighe ọjị n'ebele ọ gwaghị iwe ọfụta unu n'ọjị nghaba unu n'anya unu ya abụ na onwe ka o si wee gbawa ọ na mgbawa a ka a na-esi ama nke wa ọjị oke na ọjị nwunye ị na-anya ba na ọjị ewu na ọjị nke akwụrụ straight ka nke esi wee kwụrụ nke kwụ gaala onwe ya ogologo ọ nke ka a na-akpọ ọjị nwoke ewu nke ewu na ọ gakata ogologo tisebe etise gbasa ọnya ka a na-akpọ ọjị nwaanyị ya na ọjị oke bụ nke na-aga ogologo line ya na-aga ogologo na ọjị nwaanyị bụ nke na-agakata ogologo tisee unu n'anya unu yara awụ ebe o etise na unu n'anya ebe unu ya awụ na ibe anyị nwere ọjị oke na-abụ na oke ọzọ ebuọ na abụọ wụ ọjị nwaanyị unu awụrọ kaba na abụọ si wee gba na ka oke si wee gba straight ọnya wee nenechezie wachazie anya wụ ọjị itinye aka wee were aka ọjị den evizie okenye ọjị evizie nye ọjị ka ọ ya enenezi wee n'anya wee wụ nke wụ ọjị nwoke so ibe ahụ ọ na-enene ndị mmadụ na-eche ma nke kacha ibu ka ọ na-achọ ewe awụrọ nke kacha ibu nọọ ka ọ nene ka ọ ma ọjị nwoke adịa ọwụ na ọjị nwoke dị n'ọjị ahụ awa ịma na o tinye aka ọ were ọjị nwoke maka ndị Igbo si na anaghị ara obere ara nwoke ara anọcha ewelube nke nwaanyị so ọnya wụ ihe gbasara ọjị na ọjị nwee usoro a na-esi eme ya maka na ọjị bụ ibe ndị be anyị na-eji ekpe ekpere ọwụlụ ndị Kristianiti asị na Baịbụl ọ kandụl ọjị wụ ihe omenala so anaghị eme ọjị anyhow mana ọ na-eme some places ọ ya bụ eje a na-achọ ịwụ ọjị ọ awacha ọjị ele ịwe onye wụ ọjị bụ na ọ ghọtara omenala dị ịlụ ọjị so n'ọnya wụ ibe nsi ka m bịa kọwaa taa mbọsị ọzọ mma akọwa maka nzu ka abụ ka esi atụ nzu daalụnụ biko ọ bụrụ na ị na-awọchị ibe a kọmentị ya like kwa den tụsakwa anya tinye aka na share button ka ndị ọzọ wee malụ daalụnụ